ajụ ikpeazụ m ga-ajụ gị bụ ile anya ịfụ na ụfọdụ ndị youth ndị ntorobịa na-eto eto na ụmụ agbọghọ ha niile na-achọ ichi ya na omenala ihe ọ bụ ihe ikwetara like do you appreciate it? Ife malụ mma a sị na nwata si na ofe nne tele atọghị ụtọ ya na agụ ya emeju ife afọ anyị ya hapụ nke be anyị jewe nke ndị ọzọ maka ife onye nwere ka o ji ya n'aka ịhapụ nke ru a na-agwa ndị mmadụ is either you worship your own ancestors or you worship another man's ancestors. Ọ bụrụ religion ọhụụ na mmụọ ọhụụ na-achị ife achọghị m ịmụ ụdị ọhụụ na-echọrọ ime si n'ọhụụ ka nọọ alakụba nọọ hinduism and end in ancestral worship. So ọdịnala ya help you appreciate your own ancestors. Anyị ya pụta na-ele anya n'elu na mana nke dị n'ala anyị achọghị efi ọnụ ụdị anyị mgbe anyị batara ọdịnala ebe a na-ele oke ọkpa Igbo 15 mana kịta oke ọkpa Igbo karịsịrị broiler wee gara ọnụ onye ju 5,000 or 6,000. So if you know the economic aspect of ọdịnala nzu ahụ ọ na big commodity now onye na-eme nzu na ya na-elepụ nzu sharp onye na-eme edo ya na-elepụ edo ụmụ nwaanyị anyị ndị na-ele ọjị ha na-ejezi Cameroon na-eje other countries na-eche aja ọjị maka ndị chọrọ ịga elu ududo ka nkụ na-akọwalụ ndị mmadụ ha na n'obodo economic aspect of ọdịnala a na-ekwu na ọrụ adịghọ ha mụọ na religion wee very big business isi ị na-support religion ndị ọzọ business maka ife eji emeda religion. Let me give you an instance. Christianity anointing oil anyị na-alụ ya mana anointing oil na-aga pursue with Christianity anaghị eji ebo obodo oyibo ndị na-eme wee na-eje ebute nzu nke anyị mewe ọdịnala ka nzu na-aga afịa mewe ọdịnala ka oke ọkpa na-aga afịa mewe ọdịnala ka ewu Igbo na-aga afịa ndị ewu Igbo ife a na-ele ewu Igbo bụ 22,000 mgbe m bidoro ọdịnala ife ewu Igbo na ọchịta ahụ 50 something or 60 something thousand asị na ọ garala ezigbo ọnụ maka gụnụ ndị na-acha inene the logic of economy all demand and supply ife na-agala ọnụ demand do high so demand adịwago so anyị ahụ enene the economic aspect of ụmụ ife niile a nene mmọnwụ anyị appreciate we ụmụ ife na ndị mmadụ a na-achọ mmọnwụ ekuwekwa mmọnwụ otu esi eku ndị egwu ọsọ Wizkid ha na Davido ya na-eje otu arena je perform ajọfe ya ejerikwa otu arena short ya down ụlọ package ife na-agwa ndị kịta na-eti mmọnwụ look beyond digital ya agagharị na-achọ ndị ụnụ ya blọ